Obi, mee ọsịsọ. Orugo mgbe anyị ga-aga egwuregwu ịgba bọọlụ. Mgbe ole bụ egwuregwu gị? Echere m nọọ n'elekere 4. Ọmacha ncha, mana anyị kwesịrị irute n'elekere 3:15. Ijeọma, akpọzina nwanne gị nwoke ọmacha ncha. Ọ kaghị mma na ọma oge egwuregwu gị bụ. Ndo mama, Obi, gbaghara m. Ije ịkwadogo? Eji m abụbụ ụkwụ m n'akpa m. Ngwa jee kpọọ papa unu ka anyị pụọ. Papa, o ruole mgbe ije. Obi, kwụsị iti mkpu na ntị m. Jee ebe papa gị nọ. Ewo, ndo mama. Papa, o ruole mgbe ije ga-aga egwuregwu ịgba bọọlụ. Chai, oge na-agba ọsọ. Ngwanụ ka anyị pụọ. Anyị ga-aga ịhụ mama nnukwu na papa nnukwu unu mgbe ije gbachara bọọlụ. Ị ga-agụ aha otu Ijeọma ha si wee merie. Kee ka isi mara na ha ga-emeri? Maka ije ga-enye goolu. Ọ ga-adị mma ma ha merie. Nara m aka, anyị emeriela. Yay! Unu anwaka, nara m aka Ikenna, Adaeze, Chimamanda, Anụlịka, Amarachi, Adaọma, Netonna, Chinedu, Kenechukwu, Nọnso, CJ, Chinemelu, Nnamdi, Obinna, Tobenna, Kenenna, Chizara, Somto. Obi, jiri nwayọ mere ndị ọzọ ebere. Achọrọ m inwe aṅụrị maka na anyị meriri. Obi dị m ụtọ nna, mana biko ka anyị jiri nwayọ. Mama, papa, unu ahụrụ goolu m? Anyị meri maka m. Ije, ọ bụghị so gị meri, unu niile merikọta. O mama, anụla m. Biko hapụ ya ka o nwee aṅụrị. Ije, ị mere ọfụma. Ịgba bọọlụ ka jeje Okocha. Onye? Chai, unu agaghị aghọta. O nweghị onye ọzọ gbaa bọọlụ ka Okocha. Mba, o nweghị. Achọrọ m ịgba bọọlụ ka ya. Maka gịnị? Chee ka ịmụta otu o si agba. Ịma na Okocha bidoro ịgba bọọlụ mgbe ọ nọ n'afọ nne ya. Bidokwa kịta. Obi bidoro ịgba bọọlụ n'afọ m, ọ gbaa n'elu, ọ gbaa n'ala. Ka anyị na n'ụlọ, agụụ na-agụ Obi. Ka isi mara. Unu echetara na anyị na-aga ịhụ mama nnukwu na papa nnukwu unu na mgbede a? Ọ eziokwu, ka anyị jewe. Achọrọ m ofe ọkrọ mama nnukwu. Obi gị na nri. Some keywords and phrases from today's episode are egwuregwu, which means game. Ọmachancha, which means know it all. Gbaghara, which means forgive me. Iti mkpu, which means shouting or to shout. Nalomaka, which means high five. Ebere, which means mercy. Obi demoto, which means I am happy. Ball, which means ball. Mgbede, which means evening. Eziokwu, which means truth. Practice these keywords as you continue to learn Igbo with EJ the World Traveler. See you next time. Orugo no omume. Guess what time it is? Quiz time.
Ajụjụ nke mbụ, question number 1. Ebee ka EJ chọrọ ịga? Where did EJ want to go? EJ chọrọ ịga egwuregwu ịgba bọọlụ. EJ wanted to go and play her soccer game. Ajụjụ nke abụọ, question number 2. Kedu ndị meriri? Who won? EJ na ndị otu ya meriri. EJ and her team won. Ajụjụ nke atọ, question number 3. Ebee ka EJ na ndị be ya jee oge ha gbachara bọọlụ? Where did EJ and her family go after the game? Ha jere na be mama na papa nnukwu ha. They went to their grandparents' house. Did you get all the questions right? Yes? No? Watch the episode again to see what you may have missed. Subscribe to the EJ the World Traveler YouTube channel today.